You know, it's not easy for someone to start up from January and up to now. Nothing happened to you. So many good news, so you are still counting. There are so many good blessings you can count that the Lord has done for you. It's not just because you didn't buy a car, you didn't buy a motor, you didn't build a house, you didn't get married this year, and because of that you think all hope has lost. No, all hope has not lost. You still have hope. There is still God on the throne. I say, "Bechukwu no more chasing." When you hear I say, "Chimeremeze wanema chimeremeze, onye meremeze agamemeyeze chimeremeze, chimeremeze wanemo chimeremeze, onye meremeze agamemeyeze chimeremeze." Odisakelowa chimeremeze, onyamalema chimeremeze, odebineligwe chimeremeze, o Chineke chimeremeze, omela gieze chimeremeze, mmadapu ibutu gị o, ebe chijiri aka ya mee ya, ihe ọma ga-emela gị o, ọ bụ okwusi ome, ọ dịghị ekwe nkwala azụ. Chimeremeze, oh Chineke, chimeremeze. Only I made that because to live is not easy. When you sleep, you wake up. It's not easy. So many slept and they didn't wake up. Ya can you go and say, "Biamo kani kelenu Jehova onye onye kpọrọ ime otunde." Olilanya na-adịghị, ebe ndị ọzọ gara nwụọ ka ọ na-edu m na ndụ. Ọ gwọrọ m ọrịa mgbe m nọ n'ọrịa, mgbe m na-ata ahụhụ o hichara m anya. Ya ka m ji na-akpọ ya Jehova n'isi, Jehova Shama. Bịanụ ka anyị kelenu Jehova onye ebere, onye kpọrọ anyị otu nde. Olileanya na-adịghị, ebe ndị ọzọ gara nwụọ ka ọ na-edu anyị na ndụ. Ọ gwọrọ m ọrịa mgbe m nọ n'ọrịa, mgbe m na-ata ahụhụ o hichara m anya. Ya ka m ji na-akpọ ya Jehova Yahweh, Jehova n'isi. Ọ bụ chi m, ọ bụ chi m, ọ bụ chi m, ọ bụ chi anya ezi ahụ ụzọ. Agada gbachiri ụzọ nwoke obiọma, olileanya nke ndị nsọ. Ahịhịa mụrụ ọkụ ma hụ nyere ọkụ, ọ gịnị ka ị ga-eji tụọra gozoro gị? Ha ga-amapụ isi ala nye gị eze m, ịbụ chi m. Bịanụ ka anyị kelere Jehova onye ebere, onye kpọrọ ime anyị otu nde. Olileanya gwụrụ agwụ, ebe ndị ọzọ gara nwụọ ka ọ na-edu m na ndụ. Ọ gwọrọ m ọrịa mgbe m nọ n'ọrịa, mgbe m na-ata ahụhụ o hichara m anya. Ya ka ndị na-akpọ ya Jehova Yahweh, Jehova n'isi. Ịbụ chi m, ịbụ chi m, ịbụ chi m, ịbụ chi anya ntị ahụ ụzọ. Agada gbachiri ụzọ nwoke obiọma, olileanya nke ndị nsọ. Ahịhịa mụrụ ọkụ ma hụ nyere ọkụ, ọ gịnị ka m ga-eji tụọra gozoro gị? Ha ga-amapụ isi ala nye gị eze m, ịbụ chi m, isi ala m, sọsọ gị nwe ya ikpere ala m. Ha Chukwu isi ala m, onye nwe m isi ala m, Bima isi ala m, onye nwe m isi ala m, Jehova m isi ala m, Bima m isi ala m. Chukwu ebupụrụ m, Chimachinyere m aka elu, eze m na-ebutere ndị otito m, nna m na-anọghị inwe ya, na-anụghị inwe ya.
isi ala n'ọbụ gị nwe ya. Oh yes, Lord. Ikpere ala n'ọbụ gị nwe ya. Isi ala n'ọbụ gị nwe ya. Eze m naanị gị nwe ya. Ngesi ọwa ekele gị maka n'ihe ọma gị na-eme isi ala m n'ọbụ gị nwe ya. Isi ala m n'ọbụ gị nwe ya. Isi ala m n'ọbụ gị nwe ya. Ikpere ala m n'ọbụ gị nwe ya. Eze ebube m ngesi ala kele gị. Ịrịba ama gị na-eme ihe gị na mgbe gị otu soro gị ka ị na-eme. Isi ala m naanị gị nwe ya. Ikpere ala m isi ala mee. Ikpere ala m isi ala mee. Ikpere ala m isi ala mee ya. Ewo naanị gị nwe ya. Ihe naanị gị nwe ya. Eze m naanị gị nwe ya. Ekele n'ọchịchị masịrị gị isi ala m n'ọbụ gị nwe ya. Ikpere ala m naanị gị nwe ya. Eze m eze m eze m eze m eze m eze m ihe ọma ị na-eme otu isi agọzi ezi m otu isi ebuli isi elu anyị esi agha kele gị. Ọkwa gị bụ onye na-edu ya ọpụpụ ya na mgbata ya. Isi ala m n'ọbụ gị nwe ya. Ikpere ala m n'ọbụ gị nwe ya. Ọkwa gị bụ onye na-agbanye ọrịa. Isi ala m n'ọbụ gị nwe ya. Ọkwa gị bụ onye na-aza ekpere. Isi ala m n'ọbụ gị nwe ya. Ikpere ala m isi ala mee. Ikpere ala m isi ala m. Ikpere ala m isi ala mee. N'ọbụ gị nwe ya. Thank you, Jesus. You are worthy to be praised. Father, we thank you. We thank you for this night. Thank you for all our families that are here with us tonight. Thank you for everybody that is here tonight. Thank you for their family. Thank you for this period. Thank you for this hour. Thank you for this day. Thank you for all you have done. Father, we join our hands together as one family. We join our hands together with the hands of those watching us at this moment. Father, we pray that your blessings will locate every family that is hearing our voice at this minute. Let your blessings locate them right now. Let your blessings locate them right now. Let your blessings locate them right now. Is there any door that the enemy has closed against them? Is there anything the enemy has done against them? By the power in the name of Jesus. By the power in the name of Jesus. Father, we begin to destroy them one after the other. We begin to destroy them one after the other. In the name of Jesus. Father, because you live, we confess tomorrow. Father, because you live, our future is sure. We give you all the praise because I know everything good cometh from thee. Not everything good cometh from thee. There is none like you. We call on you and you answer. We call on you and you answer. You are God of the whole universe. Without you we can do nothing. Without you we can do nothing. We come with you with praises. We come with you with praises. There's nothing we can give to you except praises. Father Lord, take our praises. All of us have sinned and we have fallen short of your glory. Lord, this night we ask you for mercy. We ask you for mercy. We ask you for mercy. That blood has saved us from sin. Mighty God, Ngeji gini kelegi chukwoma demba Imere demumba Umokachie Ngeji gini kelegi chukwoma demba Imere demumba Unyoma Ngeji gini kelegi chukwoma demba Di mumma umokachie ngeji gini kelegi chukwama
chie ngeji gịnị kele gị Chukwu ọma dị mma imere dị m mma onye ọma imere anyị dị anyị mma. We have come to you this night with songs of praises, and we ask you to preserve us. Ma ndị ga-abata n'ụlọ, ndị ga-agba n'ụgbọelu, ndị ga-agba n'ụgbọala, ndị ga-esi n'ụgbọ mmiri, ndị ga-esi n'ebe ọbụla ha ga-esi wee mee njem. Chukwu nna na ọnwa na this season, starting from today, starting from the day 1 of this month, you have been bringing, you have been preserving, you have been protecting so many families. Mighty God, this month will never be exceptional. Although alaeze ọbụla nke nwere iyi na a ga-agba ọbara, Chukwu ọ gaghị abụ ọbara anyị, ọ gaghị abụ ọbara anyị.